Ọga anyị na biko, enweghị m credit taa. Obili. Madam, mkparị na gị na adịrị too much. Ị na-ayị ya ala, onye ka ị na-atụ aka? Ị na-atụ m aka? O nwere ntị gwa gị, madam, if you don't know, know this today. The downfall of a man is not the end of his life. The dry bone shall rise again. Let me tell you, I will surely rise. And then Chijioke. Yes. Electric shocker. Biko, kelee ụmụ oyibo eso. So ya lụgo. Asị m gị, a downfall of a man is not the end of his life. A dry bone will rise again. So ọ na-agụ gịnị? Onye ara eze. Ụka tọgbọkwa n'ala. You never see anything. Ama na ebu nsi eweta motivational speak na pay use up and down. Na-ekwe ka ọ dị since ọkụ nee ka ọra nee onwebekwa rising ọbụla mfụ ama na enyela ya aka ya wi ya isi onwekwa rising mfụ. Ọkwa eziokwu? Ọ, ị na-ekwu otu Mụ na ihe ya bụrụ ofu ife. Don't tell me that. Ka ebe dị iche ebe gị na ya Gee nọ bụ ntị. nọ. Abụ m nwa, ya nwa bụ ya nwa. A downfall of a man is not the end of his life. Ọ bụrụ na ya nwa dara nwoke, mụ nwa ya ekuli. So don't insult me again. Mụ nwa dey shock. Si na shock. Don't worry. Shocker ndụ, electric shock akpụ ya. You no pay me. You no pay me. Who no dey lose? Nna ahụ achọ ige ihe ọ bụ obodo oyibo ọ na mma. Chai, nwere ife mere iwe bụ na aka ọgwụ ọnụ ụwa gị na aka ọgwụ ọnụ bụ na nọọ ihe ị na-agabiga. Eh? Chai, dry bone indeed. Na ndo.